ịjụọ mụ ofu ihe m mere na nwere onwe njem nwere onwe anyị na-aga na-ewuta m n'obi. Ọ bụ sọ ihe anyị kwuru ugbu a, ọsọ ịgwa ndị be anyị si ha pụtana ka agụnye ha n'ọnụọgụgụ, mana ọ ndị gọvanọ anyị mgbe aha na South East mere eji kwuo ya, maka na oge a na-ekwu ịga ọnụ ahụ ndị South East ekwupụtara okwu ya, ndị gọvanọ anyị si hapụ onye ka gịnị Uwazulike gịnị ma sọ bụ enweghị ha ga-eme nka ọkwa ya butere ya. M sọ ihe unu kwuru so ngwa ka anyị lene ka anyị kọọ n'aka. Mgbe a na-eme ịgụ ọnụ aha, mụnwa nọ detention, mụnwa na kefi, anọzighị m ịbịa gwa ndị otu anyị sị biko nu onye ọnwụ na pụta ka agụọ. So a na-ekwuzi ya, a na-akpọ Uwazulike aha, and eziokwu ọ ntụmaka anyị nyere mama gaa prison, ga anọkwa na prison bịa sị mba ha kwuru enwezighị isi. Onye m ji na-ekwu maka ịpụta ugbu a sị na aga enwe election maka emere m ụdị aha mbụ, mana ka o si wute ndị be anyị, ka o si weghachite anyị azụ, maka na asị ahịa mmadụ na-aga ka ọ ma oge ya. Ọ dị ka ịpụta isi na imere sit at home ebe niile akpọchie, ọwụ maka gụnwa. Sit at home anyị mere na 2004 ebe niile akpọchie, ọwụ maka Uwazulike, ọ maka Biafra. Okweghị ehu onye gba ụtọ na ugbu a gba ụtọ ara na-eme ọ gba ụtọ ya eburu ha na Biafran flag pụọ na main road ugbu a na-efe ya na-asa one Biafra, the whole crowd ndị ugbo na ga-abịa na-eso onye ahụ gba ụtọ, ndị ga-ewere ibu na-efe ha wee kọva ya yinye ya efe maka na ụlọ ikwu Biafra. Ọ bụghị pụta gị si na ọwụzi maka gụnwa ị na-awụghị fọ gịnị ewu onye ị ga-eji si onye ọ na-emechi ahịa emechiere gị ahịa ya eji emechi ahịa maka na ọ Biafra. Enwere ike maka na abịazi na-eme ya mgbe emechi ahịa gị si na ọ maka gị isi na-ebu gị, ọwụ maka gị onye ọnwụ na mere na a ga-emekwa ya. Lene mgbe m mere nke m ebe niile kpọchiri, nke o kwukwere nke ebe niile kpọchiri, onye ọzọ pụpụtakwa kwuo ya ebe niile ga-akpọchi maka ọhịa ndị Igbo chọrọ. Maka na ebe ịgbasị maka ọnwụ na ịgwa ha na ndị Igbo sị ha ejikwa anyị ndị United Nations ọwụ na onye ọnwụ na anọ n'ụlọ ya ga-apụta elekshọn. Ndị ejigbo gị na ha nọbụ n'ụlọ mkpọrọ, kedu ebe asụrụ asụ dịwere ọdụ? Izu ụka niile ka na-akpọpụta ndị mmadụ ma ihe gbasara ndị eji maọbụ ndị n'ụlọ mkpọrọ maọbụ ndị na-aga ụlọ ikpe, ọnwa na-ahụ maka ya. Achọrọ ihe niile anyị na-eme gbasara mpụta ha ka m chọrọ ka ụwa niile nọ ugbu a, kama ihe m na-ekwusi ike bụ na anyị na-agba mbọ ụbọchị niile ahụ na ha pụtara. Ana m ahụ na ha na-eriju afọ, ana m ahụ na a na-ewegara ha ego ha na-eji enyi ụbọchị niile ugboro 3 n'ụbọchị. Ahụ esi ihe ike, nzigekwara ha ndị dibịa bekee ka a gaa mara ka ọnọdụ ha dị ebe ha nọ. Ndị ji ha sị na ndị dibịa bekee agaghị ahụ ha. Mbọ niile m kwesịrị ịgba na ma mgbe ya nchegide ha ma akpọpụta ha si ugbu a ruo n'ọgwụgwụ afọ. M ga-emekwa ihe m ga-eme ka m laghachi ebe a ka m na ha na-awụ nọ.